Igbo niile, get ready. We are ready. If in America, Mbanu get ready. We are ready. If in London, Mbanu get ready. We are ready. If in Spain, oh, get ready. We are ready. Igbo niile na diaspora, get ready. We are ready. Get ready. Everybody get ready. We are ready. Get ready. Ojenta get ready. We are ready. We are ready. Get ready. We are ready. Kakakam, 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 go, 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 go. Prata, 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 prata. Hey, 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 hey. Amba. Federuza le cool mongale ko he when he federuza he awu na be cool off. I want to cool off. Okay, no she be no ga me play something ma say ma gbaru lo le kwesi egi. O gira pere akam ko wo pere ihe opepe. Ke o pere akam apre. Ye mani he pere la yo manu ke gira pita ko wo. Apukwa na okwu achola me gbado. Ma gbado. Last born no visit. Obere nwa nọ n'ihu moto. Last born anyị na-aba. Ele otu ọ ga-esi visit. A ga-akpọta na ya akpọta. Okay, nwa ne bụ no. Nwa ya na-ere ihe n'ihu ya adịghị. Ụmụ ya gbasara school. Ele odiri okwu dịkwara ha. Na ihe awụ my baby nwa njeje pere na nchọrọ iji wee gbazuo ọrụ onwe. Baby bịa. Chere. Nwa mere eme. O mere eme. Can we go now? Baby, chere mụ na my uncle kucha. Okay, is it your uncle? Yeah. Hi, uncle. Asị gị hi uncle gị ewe ọnụ ekwu n'okwu. Uncle, a na-ekele gị. Nwaba. Elu the abomination no dey here. Ihe wo sale, ma ihe mmadụ merụ ala. You want hear child abuse? Ele ihe mean by child abuse? What don't I mean by child abuse? What be this one? Carry small child where be say you supposed to take care. Carry small child put am for your junction. Osukwele gị na. Osule gị na. Onwe any abuse nọ na ahụ nwa ụmụda abuse. Abuse ndị nne. Ile onye anya. Ị na-ahụkwa lipstick mmadụ. Ị na-elekwa mbebizi ya mbọ gị ihe ọhụụ ihe ị na-ahụ. Hold on. I don't actually understand. Is he insulting me? Mbọ ọ na-akparị onwe ya. Ọ na-akparị onwe ya. Like seriously? Hello? Baby, You know, you old fools, you like sitting down without minding your business. Do I look like a baby to you? Ọ jụrụ gị ajụjụ. Huh? Ọ dị ka ụmụazị n'anya gị. It's just I'm respecting him. If not, so don't hear from me. Respect him, bịa. Baby, can we go Ọrụ nọ n'isi azụ. I can't wait. Ọrụ nọ ka n'isi nụrụ ihe o kwuru. I can't wait to have you. Let's go. Na nkọwa ya ahụrụ na ọ gaghị echeli dọbarị Nwa abachirekwe. Ndọbarị na-ekwu okwu ya ịdọbarị gị dịka point and kill fish nke okroka fish. Ka ọ wee dọbarị gị dịka otu agụ na-esi elu mmadụ. lekwe ihe akwụkwọ ọka ịhụrụ o mekwa ire ile ya gị omi ire baby lee n'anya lee gị esi nwa bido n'ụkwụ lee n'ihe agba n'ụkwụ lee n'isi nwaanyị lee n'ahụ nwachi anya niile zuru ezu Cool baby. Jericho fell down. Ebe ka Jericho nọ daru ala. Jericho fell down ebe. Hey, baby. Please, close your mouth. Mechie maka ijiji ejugo ọnụ. Baby ngwa ọsị gị mechie ijiji ejugo ọnụ. My brother, ka anyị na-eri ụwa. Ka anyị ga-akụọ, ka anyị na-abịa o. Ka anyị ga-ekụọ. I forgot. Please, can you close your mouth? Yes, because of flies. Fada, ebe gbolo onwe na-akwa maka ndị enyi na ọfatịrị. CHIMAOBI NWA-ABA.
ekwere nga British no gba German osundobare ọcha atọgbole fara maka ndị nyere onyinye Sunday chekwe obe ndị tụrụ down mana ọkpụ erudede ebe ngwa ọrụ nọ ọkpụ nọ in between ikpere na abụ nsi otu eme ha anya m sị ka maradala ma ọ ga-esi anyị elote nwa Aba shiri gakọta n'ihu hotel lawas ya gwọrọ ndị ukwu ya gwọrọ ndị nta ka ụgbọ ọ gwọrọ na nwa eresa nwa sese ya ọkụkọ ote ka ọ ga-esi ekiri ya na bed ote ka ọ ga-esi ekiri ya na bed ma ọ wee chide ka Holy Communion mgbe afada na-erugharị achịcha ewelie ya elote lekwe nwa atụrụ nọ n'obe erugharịa ya ote gbọta ya fia kama m ga-eri ụdị awọ ka ya sonye gara iri awọ ya rikwe Nkechi gburu egbu ma ọ gị akpọgo ori awọ ote gị mechi anya za ka akpanugo gbasi iriele nwa gị si iriri nwanza okay she will look like my small daughter on my palm ya jete wuro ta akụkọ niile baby Baby na London